Isiokwu m n'ụbọchị taa bụ agwa. Ọ bụrụ ị bụ onye Igbo, ma nne ma nna, ọ bụrụ ha na ụmụ gị ka na ụmụ nwaanyị nka etolite etolite, ọ ga-adị mma na ị ga-akụziri ha agwa ọma, maka mgbe na-adịghị anya ụmụ anyị nwaanyị n'ala Igbo, ọ ga-ara ha ahụ inweta di. Ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo ka ị ghọta ihe m na-ekwu. Aga m akọrọ gị ihe anọ m ga-eme di ara ụmụ anyị nwaanyị ahụ n'ọdịnihu n'ala Igbo. Nke mbụ, ọ mara m n'aka ikwe ọkụ ha gere nwata n'aka. Nke mbụ, ọtụtụ ụmụ nwoke n'ala Igbo elerela nwa bekee, ha anaghị enwekwa mmasị ebe nwaanyị nọ. Nke abụọ, onye Igbo anaghị alụ ofu nwaanyị. Pụta na mmadụ, lekwa anụmanụ nọ n'ime ọhịa, agụ anaghị alụ ofu nwaanyị. Ọkwa na Igbo wụ eze nyere mmadụ n'ụwa. Mgbe ndị Igbo bata, mgbe ndị ọcha batara ala Igbo, otu ihe juru ha anya bụ lọ mmadụ na-alụ nwaanyị, mana obodo ha si bịa nọ nwaanyị na-alụ nwoke, ebe anyị wụ nwoke na-alụ nwaanyị. Ọ bụrụ na sugar daddy mee upgrade, ọ ga-aba polygamy. Ọ bụkwara na baby mama mee upgrade, ma ọ wụ first wife, ọ ga-awụ second wife. Nke atọ, o nwere otu omenala onye ọcha mebiri m n'ala Igbo na-ewuta m dịka onye Igbo. Mgbe nwaanyị na-alụ nwaanyị, ọ bụrụ na nwaanyị lee anya kama ezinụlọ ga-echi ya, were ego ya gaa lụta nwaanyị, kpọtazie ndị ga ya aka shiri ike, ndị ọma ya nwere agwa ọma, ha na-abịa na-emetụ nwunye ọ lụrụ ọnụ ka ezinụlọ hapụ iche. Nke anọ, ebe m si bịa n'ala Igbo eteela ọ na-eme alụcha nwaanyị. Ọ bụrụ na ị lụọ nwaanyị ma ọfụma, emeziere gị nwaanyị, a na-emezi nwaanyị. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'obodo nke Chineke. Igbo mma mma nụ o. Asị m mkpụrụ ihe anọ m ga-eme ụmụ anyị nwaanyị nweta di n'ọdịnihu ya ara ha ahụ. Ihe m chọrọ ka anyị rụtụcha aka, ihe niile ga-emekwenụ ka ọ dịrị anyị mfe wụ agwa ọma. Ị bụrụ nwa nwaanyị, ị chọrọ ịmụ agwa ọma, otu ihe ị ga-amụta wụ ikwe ekele, maka ọ na-eme ekwe ekele ihu acha. Ị bụrụ nwokorobịa n'ala Igbo, ọ bụrụ na ihu onye tọrọ gị, kwere ya ekele. Ọ bụrụ na o wepụta aka, ị ga-ewepụta aka abụọ, mana ebukwala ụzọ onye aka, maka na ndị Igbo a na-ana aka, ndị Igbo na-ekwele aka. Ọ bụkwara na ọ maghịla aka ịna aka dịka nwa okorobịa ma nwa ntorobịa, ọ dị mkpa, maka na good morning tọrọ how are you n'okwu bekee. Ụmụ anyị nwaanyị, unu were agwa ọma ka anyị nọta nwuo, ka anyị hapụ ịdị otu a ndị a chere na anyị ga-adị, ka anyị wee too Chineke n'ụzọ dị mma. Ọ bụkwa naanị omenala Igbo wụ nzọpụta dịrị onye Igbo. Onye Igbo ga-agbaba n'omenala nna ya, chọta chi ya, hapụ ịchọgharị Chineke.